Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Nneọma gwara Ejike na nwanne ya nwoke na-ehi ụra, mana Ejike ekwetaghị ruo mgbe o ji anya ya abụọ hụ ya. Ọ bụ oge ahụ ka obi jiri ruo ya ala n'ihi na o chere na Chikaọdịrị anwụọla. Nkịta na-agba ụja sịrị na ọ na-azọ ndụ ekperima na-azọkwa ndụ onye nwe ya. Chikaọdịrị ahụlazie anụ hazie olu Ejike welite isi elu. Ha abụọ kparịta ụka. Ọ gwara Ejike na ihe ya na-akpọrọ ya abụghị ihe ọzọ kama na ọ bụ ka ọ mara na ọnwụ ya erubela nso. Ọ gwara ya ka ọ gbaa mbọ hụ na ezinụlọ ya ataghị oke ahụhụ ma ọ bụrụ na ọnwụ kpọlaa ya mmụọ. Ọ rịọkwara ya ka ọ gbaa mbọ hụ na Nonso gara akwụkwọ dịka ụmụaka ndị ọzọ. Mgbe o kwuchara nke a, Ejike gwara ya na o nweghị ihe ga-eme ya ma kwe ya nkwa na ọ ga-azụ Nonso n'ụlọ akwụkwọ ebe ọbụla ọ chọrọ eguru. Ka ha kwuchara nke a, Chikaọdịrị gwara ya ka o kutere ya mmiri ọṅụṅụ n'ihi na akpịrị na-akpọ ya nkụ. Mgbe Ejike gbakọtara azụ ka ọ gaa kute mmiri ka Chikaọdịrị kubiri, o wee bụrụ ọnwụ. Ụmụaka Chikaọdịrị na nwunye ya ekweghị ojiji ụbọchị ahụ. Ejike nọrọ na-enwe mwute na otu nwanne ya o nwere ahapụla ya. Nne Chikaọdịrị bụ nwa aka ọzọ mụtara ụmụ anọ, ụmụ nwoke abụọ na ụmụ nwaanyị abụọ. Ụmụ nwaanyị abụọ ahụ nwụrụ mgbe nne ha mụchara ha. Nke a mere o ji bụrụ Chikaọdịrị na Ejike fọdụzịrị. Ọ bụghị ya hapụrụ nwata ụlọ achọwa onye ga-eledo ya anya. Ka Chikaọdịrị lere anya hụ na ọ bụ naanị ha abụọ fọdụzịrị n'ihi na nne na nna ha anwụọla, tinyekwara na nna ha enweghị nwanne nwoke maọbụ nwanne nwaanyị. Chikaọdịrị kpebiri na ya ga-agba mbọ hụ na ihe oriri akọghị ya na nwanne ya nwoke. Chikaọdịrị malitere kpawakwa nwa ogbenye, malite zụwa atụrụ, ewu nakwa anụmanụ ndị ọzọ. O nweghị onye na-asị ya lee ụzọ maọbụ si ebe a. Gbalịa ka ị chọpụta ihe merenụ.